okwupụta okwu n'ụlọ ọgbakọ omebe iwu Anambra steeti bụ Udeze ekelego gọọmenti Anambra maka okporo ụzọ dị iche iche a na-alụgasị n'ebe dị iche iche na steeti a. Uru dị ya n'ihe gbasatara ịdị na-enye mgbaziri maka ndị na-etolite etolite a na-akpọ ịgba bọyị dịka akọwatara ya n'ụdị pụrụ iche. Gọvanọ Chukwuma Soludo abịaghị iweta mgbanwe zuru oke na Anambra steeti bịa ịkwalite ọnọdụ akụ na ụba ma bịakwasị ịkwalite ejirimara ndị Igbo ka anyị jikọta aka ọnụ ka anyị ya nkwado zuru oke ya bụ ọlụ a na-alụ wee gaa n'iru. Ọmmụ bụ obi ajụrụ so oke ka gaba n'iru. Archbishop Professor of the Niger ma bụrụ Bishop Diocese Ọka Most Reverend Ibezim akpọgo okụnyere ndị ụkọchukwu na ndị kwenyere nụ na ya bụ diocese ka ha gosikwa mkpụrụosi ike ha na ịgbara Chineke nna na mmadụ odibo ṅomie Jizọs Kraịst na adịmasọ ya na edo umeala. Most Reverend Ibezim kpọrọ okwu a na Cathedral Church of St. Faith Ọka n'ụka akara n'ụdị pụrụ iche maka mmemme Monday Thursday nke afọ anyị nọ n'ime ya. Mana ịma na-echikwata n'ebe ahụ wetara anyị akụkọ a. Ya bụ mmerube bụ nke eji echeta oriri ngabiga n'etiti ụmụazụ Kraịst bụ iji cheta ihe Kristi mere n'oge gara aga iji wee zọpụta mmadụ. N'okwuchukwu ya, Archbishop Ibezim kwuru mkpa ọ dị ị na-ejere ndị mmadụ ozi. Ọ gwakwara ndị ụkọchukwu ka ha gbaa mbọ na-arụsi ọrụ ha ike leghara echichi ma ọ bụ ọnọdụ onye n'ụwa. Archbishop Ibezim gwara ndị ọrụ ụka ka ha gbaa mbọ hụ na ihe gbasara Chineke na-eto eto site n'ịgụ akwụkwọ nsọ ha, izisa ozi ọma nakwa ịgwọ ndị ọrịa. Ya bụ mmemme bụ nke a nụrụ na ya kwenwe nkwa echichi bụ nke onye kanselọ nke ya bụ diocese mere site n'aka onye nnọchite anya ya bụ Barrister Chris Adimora. Onye isi nke Women's Ministry na Province of the Niger Dọkịta Mata Ibezim nakwa ndị nwunye ndị echiri echi n'ụka bụ ndị nọ na ya bụ mmemme.